Igbo ndị ọma na-ege m ntị, n'ụtụtụ ọma na efifie ọma na uhuruchi ọma, ebe ọ bụla ị nọ na-enene video ya, sị na adịla gị mma. Biko, na enwere m woman of God unu, mana onwe mgbe ekwuru okwu maka ndị dibịa otili ọnụ na-eti ndị bịa trend ya n'izu ụka anụnwa, dịka ha na-abụ clash maka ihe na-eme Akwa kịta ọpụtago wee kwukwa another thing maka Akwa o wee na-asị, biko, she's not here to mock anybody and she's not praying for anybody's downfall. Ọ bụrụ ihe o ji wee bịa, ihe o ji wee bịakwa n'ụwa, ka Igbo fụ onwe ha n'anya, Igbo fụ onwe ha n'anya. Eziokwu na ha nche na ọ bụghị ebe ndị ọjọọ na-anọghọ, onweghị ebe ihe ọjọọ na-adịghọ, mana ụka nwanụ, mana dibịa nwanụ, mana omenala o, mana cherubim o, mana serafin o, ma ebe nwanụ, ihe ọbụla ịkpọ, ma gbagoo n'ugwu, gbagoo na ndịda, ndị ọjọọ nọ everywhere. Wee na-asị, biko, onye ọbụla ma ihe o ekwu maka mmadụ, ya wepụ ọnụ na ya tinye ya n'ọbọ. Wee na-akwa Igbo fụ onwe ha n'anya, wee na-etikwa mkpu, wee na-asị si were this kind of energy anụnwa wee kọnkọba ihe ka emekọta aka ọnụ ka Nnamdi Kanu wee pụta. Ọ bụgo na ọma nkụzi maka Biafra anụ, ka the young man pụtagodo apụta ebe ọ nọ ọhịa ọ na-ekwukwa. Wee na-asị Igbo ndị, Igbo ndị be anyị, biko, Igbo fụ onwe ha n'anya. Na ọ notice go all these things na anybody bụ onye Igbo na-eme ọfụma, that your brothers are always angry when you begin to fall. Ndị Igbo ibe ka ya na-enwe ya, ha bido ya na-adaba. Anyị nwegide ego, nwe ego la enwe la 200 billion, ibido ha na-adakwa. At the end of the month, the year, asị na inwe 100 billion, a na-akwụ na the following year you nwe like 100,000, 1 million, asị na if they will become your friend, ha bido na maka onye ọbụla onye ọzọ ebe ahụ na-atọ onye ọbụla bịara bịa sị akwa nkwuli ya na ego ya ha abụghị ego ziri ezi. Why will you be praying, be driving joy by somebody else downfall? Ya bụ ihe adịrọ mma. Geenụ prophet anụ nwa ntị ka unu nụ ihe o kwuru regarding Akwa Ọkụkọ, Igbo ịdị n'otu, ya na Maazị Nnamdi Kanu. Well, good evening, woman of God. O nwere Ka unu preaching. bịakwa taa? Yes, Maka ebe na-ere good evening na onwe gị, ihe sie n'azụ. Yes, woman of God. Ọ maka preaching ị mere na online on Sunday. I think on Tuesday. Ehe, Tuesday. In the preach, I was following online, and him as a son of the oracle. Na if ya na-edo anya, I will have to come and ask. O ị na-ekwu maka Akwa Ọkụkọ. So I was confused. Now good statements in the matter online and comments. So when did they confused like myself, who were like saying, does it mean in our support Akwa or what? They say ka m bịa all the way from Nsukka, ka m bịa mara your stand in the case of the person of Akwa Ọkụkọ. Hi, Jesus Christ. Ama m ihe na-abụ em ihe banye online. At times people ada etukwa na chie ma ọ watch anya from the beginning till the end. They will just cut off the one ha chọrọ ịnụ. Actually, the message m chọrọ dey pass is not really concerning Akwa. Indeed, he's a native doctor or whatever, or dibia. I am it's not my business. After all, onye ọbụla nwere ebe o believe. I mustn't force Akwa Ọkụkọ to believe what I believe, and he will not force me to believe what he believe. So every freedom of worship. So, but my concern that he's my brother, ma ọ dị mma ma ọ dị njọ, Akwa Ọkụkọ bụ onye Igbo, and because nọọ onye Igbo ka ọ bụ, we need to protect him. Ihe Bible sịrị anyị, "Be your brother's keeper." Keeper. Ịghọtago? And the we Christian, if we want Akwa Ọkụkọ to change or anybody to repent, you mustn't go and attack. First of all, ị ga-emetegodo onye ahụ oyi. From oyi, you can now begin to, that person will begin to see na o nwekwara ihe dị iche ebe ị nọ na ebe ya nwa nọ. Ihe Akwa Ọkụkọ na-eme agbasara m. Ihe gbasara m bụ nọ our brother. Ọ bụ na mụ na ya si n'ofu nna, ofu nna, o choose that one, mụnwa choose nke m. Mụ na anyị force him No. ya sobe m. And the man sị na ọ bụrụ ọzọ nwanne. Yes, agbakwa family meeting, ọ bịakwa the meeting, anyị ekwu okwu. Yes. Ihe ndị after bụ ka ndị Igbo fụrụ onwe ha n'anya. I find that na Igbo afụrụ onwe anyị n'anya. We don't love ourselves and it's very bad. Ịghọtago? Yes, ma'am. Igbo afụrụ onwe anyị n'anya atọ. Ihe a bụ problem a niile a na-enwe everywhere. If we are brothers and, do you know that the only time that we are brothers and sisters is when we are small? Immediately we grow, Yes. you marry, you marry, you marry, brothers and sisters emechiela. Yes, ma. Onye ebido takịwa nwanne, onye ebido takịwa nwanne, ifidwe na onye ebu ụzọ one foundation na onye abụ ụzọ amara ụmụ maka na ego adịrọ n'ala Igbo. Mana I notice na family dị poor na akada afụ onwe ha n'anya karịa ndị dị rich. So anyị nwa feel na ndị nọ n'ọchịchị na-emegide anyị. Anyị nwa bụ ndị a kwesịrị ijikọta aka fụ onwe anyị n'anya. Just imagine, our brother nwere problem. Amara m asị nọ ndị ụfọdụ nọ kidnapper, ndị ụfọdụ nọ ndị, yes, ndị Ndị anti-cult. Ndị anti-cult. Anti-cult. Bịa kpụrụ ya. Amara m nke ọ bụ, but I find out ndị mmadụ site na-eme caricature, jiri na-eme ihe joke. It doesn't want O nwere celebrate. gain anyị ga-enweta na ọ bụrụ na ọ nwụrụ? O nwere gain anyị ga-enweta na ekipụrapụ ya? Why I'm saying this thing, asị kedu ebe ọgwụ ya dị, kedu ebe nkata? O nwekwa onye karị kidnappers, o nwekwa onye carry temptation. Even if I carry Bible like this, nobody is above temptation. We live by His grace, we survive by His grace. Ọkwa amara na-eche anyị. O nwere ekwe na-asị ọkwa na amara na ọbụkwa n'ike Ka onye aka ọbụla gị. ghara ịnya Ka onye ọbụla ghara ịnya n'isi. O nwere onye karịrị ya, ma nwere ebe akarị, o nwere onye karịrị ya na ọ bụrụ ọ bụrụ na itete ụra, ị na-akpọ n'abalị, tete chifu ụtụtụ, itete isi, "Yes, I'm a strong man, I know what I'm doing." You don't know what you are doing. Ndị nwụrụ anwụ, we are not better than them. Ịgba n'ụzọ Ọnịcha, ịnata isi na ihe mere driver ji wee nwa accident because na ọ dị careless. It's not true. It's just by His grace. Grace. So na anyị nwa with that issue, it's just by His grace. It's just na anyị nwa na nwaanyị ka nọta. It's just by His grace, so we don't need to condemn me iji emebe caricature internet, kedu ebe ọ nọ, kedu ebe nka. That's just my concern. So many things na-eme n'ala Igbo anya. I was watching the other time mfe ebe fraud na-ebu n'obodo oyibo. Ọ bụ na ọ bụ na n'ala Igbo a ka ebu agati internet niile ewuru anyị na-ama njakịrị. See, if you want to sell n'ala Igbo a, mee ihe ọjọọ, ọ ga-achọrọ ịnọ and ị na-eme ihe ọma, o nwere gasị congratulation is very, very bad. How many wedding ka tego n'internet asị congratulation? How many children ka mụrụ asị congratulation? Onwe ya asị congratulation. We congratulate The only bad. The only one a ga-asị congratulation bụ husband kill wife, wife kill Ihe ọjọọ. husband. We celebrate evil. Woo! We All the celebrate bloggers. evil. All the bloggers say bulie husband kill wife, wife kill husband. That's the one they want to We hear. celebrate. That's what we are trying to tell other countries, that na Igbo evil here, na Igbo evil kasị if na-emebe anyị ada emebe ọzọ. Otu o si emebe anyị ka o si emebe ọzọ. We are all human beings. My own concern bụ, let us be our brothers' keepers, ka anyị na-ekpuchi onwe anyị na nwanne na-ekpuchi ọtọ nwanne ya. That's just my own. Okay, woman of God. Okay, on a question you want to ask. It's just similar to what mommy is saying. Okay. The other day, one of the GOs, OPM, Yes, just the same thing that happened to OPM. You are right. Dr. Chibuzo. Dr. Chibuzo. Chibuzo. Now is there helping the poor. Chibuzo. Somebody start si na ọ bụrụ ezigbo mmadụ, Mmadụ. ọ bụrụ ezigbo mmadụ because ọ bụrụ ezigbo mmadụ na attack other No. airport. He fainted. Just imagine a man na-enyere ndị ogbenye aka. You know, I preach it one day. I say, why we help the poor? If you want to help, help. Don't help for their reward. Help for you to be happy. Ah, ah. Mee ya So na it's ị a na-eme fulfillment. just for Yes, ma'am. just for your joy, fulfillment. because when you have a call to help, no If you matter don't what, carry if it you yourself, don't do it, you will your not joy be can never be satisfied. complete. You will not sleep. But when you have that call to help, you must help. Either help, they can't pay you back tomorrow. True. They will use evil to pay you back. That's why if I want to help, I don't help for your reward. I don't help for your thank you. Sure. I don't care about your thank you. And that's why I don't help because now for beginning with problem. I help when I had a voice, Voice say to- the help, need to help. and I will help. I know that this one was sent by my father. He said, "Do it." I will do it. Okay. Not that na m na-enyere ha aka na onye ahụ deserve it. No, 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 no. No. Because just imagine that OPM. Ọ nụrụ free school. Ọ na-akpọbata ndị mmadụ. Ndị a niile o nyere aka na atọ na-agazi. Achịnata Now, ndị ọ bụrụ na OPM nwere ndị o mejọrọ, si wee nke o mete wee cover n'ebe ọ You have na-eme. said it all, man. You have said it all. If you want to succeed n'ihe ọbụla ị na-eme, company, ministry, family, eh? You don't pay evil with evil. Now, what the way I do my own, I will bring it to the table, mee mathematics. You say this person mejọrọ m here, it's okay, mana o nwere bọsị onye a mere m ihe ọma, then m nweta ha na abụọ m were nke a tụkwasị n'elu nka. Ọ bụrụ na ihe ọma i mere m swallowrụ nke ọjọọ i mere m, I will die in that matter, because nobody is perfect. I am not perfect. Mụ na gị na-abụ na-adị na mma, ee, Kingsley. Why mụ na gị ji dị na mma bụ na o nwere ihe ị na-eri n'aka m. Sure. I am not a perfect person. O nwere nke mụnwa na-eri n'aka. That is why we are one. Friendship no move. That's why we are one. That is why anyị ji anọ nwere. So why I'm saying it bụ ka anyị furu onwe anyị na amakwa m na onwere onye na-atọ ụtọ ka sugar. Even if sugar mana ọ kwuru ịmụsị ya, even if sugar na diabetes people don eat, o nwere ihe etinye, diabetes people don eat sugar, but ọ bụzi ebe nwanne nọ. Do you know, before, Igbo na-asọ blood nsọ? But today, young young boys, our young young boys are killing ourselves every day. Mmadụ na a na-egbu mmadụ, egburu na steeti a, a na-egbu na steeti a, a na-egbu na steeti a, and that's the only one they put in the internet. Ịghọta? Onwebụ ihe so na onwedị ihe mara mma na-eme na obodo anyị a. Just like one small girl denu WAEC, denu Mmesoma. Mmesoma denu JAMB, asị na ọ copy, na ọ copy. Ịghọtago? Everybody has started saying ọ dị mma otu a, pay for your evil. O nwere ihe m chọrọ ịgwa so many people na-ekwu okwu. He that lives in a glass glass house does should not not throw Stone. If your mother have children, ekwuna okwu ebe nwa onye ọzọ nọ. My mother sịrị gị na onye mụrụ nwoke a ga-asị jide n'ori, maka na mmadụ ụmụ nke gị ka a na-ejide, maka na ifili nke ị mụrụ na iduro shọ. O nwere mgbe nne di m nọ ndụ na-asị na nwa m na-ebi ihe o mere m, you must go. Nne di m sị m tụtụrụ ala, ntụtụrụ ala, sị m gee ntị ka ya gwa m efu na nke igwe n'aka ka nwee ike ime nke karịrị nke ata isi. Jee chọọ ndidi na idea ị ga-eji wee sobe ha, because as far as ị mụrụ nwatakịrị na ịmara ihe ọ na-eji ime echi, nwụrụ ịmụrụ nwa ma ihe ọ na-eji ime echi. So ihe m na-ekwu ka m just, let's not just love ourselves, that's all. Fụ onwe anyị n'anya, promote ihe ọma ndị be anyị na-eme karịa ihe ọjọọ, karịa ihe ọjọọ. Celebrate n'ikwu ka ndị machi ozugbo ozugbo atọ gị eto ihe ọzọ, and they celebrate, they celebrate, they celebrate nke gbadinara bụ nke Chibụzọ, Dr. Chibụzọ, and they celebrate, they celebrate, they celebrate. Just like the same way I said nke Ifeanyi Ugwuanyi, so many people na-asị na Ifeanyi Ugwuanyi emedodugu na ekwuna nke na o medodugu. Now, I said it, Ifeanyi Ugwuanyi may not be a perfect governor. Mgbe Sonny Bachi, they said the same thing. Ifeanyi batasị na ya bụ best. Ifeanyi Ugwuanyi medodugu torogo na-ajụ nke ya. Ndị m ji ugbu a and ndị igwe m na-ewe bụ ịhụgo Nsụka, ịhụgo ndị ọba emedodoro. No matter what your brother mere, ọchịchalịlata unu nabata ya, ọ bụ nke unu bụ ya ọ bụ. Besides, ụzọ ezi ma agaghị agba agba ọrụ ya. I am not a politician, but ọ na-agbụgbọ ụzọ ahụ every time. Cheta unu chịrị governor chetere it's also Jimbo, so many places all over. If you know the problem anyị nwere, I will not say Nsukka people. Do you know the problem that we have? When they will give you appointment, you want them to give your brother Kenneth. N'ọchịchị Ifeanyi Ugwuanyi, witness m ya. Ọ bụrụ na enyere nwanne gị bụ Kenneth, isi na o medodugu, enye gị appointment na-akwụ gị dị ka 200,000 or 100, ị chọrọ nke 1 million, isi na nke o nyere gị abụrụ ihe o kwesịrị inye gị. This man zigidere trying to displease and please, trying to displease and please. Ọ ga-adụ first to ikwute nke ọ ya eme nke ọ ga-eme tupu ma ya bụ na ndị mmadụ dị happy. Ihe a na-ebi karịrị ọkwa ịhụ ihe m ji kwuru ihe a. Anybody na-ekwu ihe a bụ onye na-anọbeghị n'ọchịchị. Isi position of seat, governor, chairman, GO of any minister, or small one minister, is very very hot. Very hot. It's true. So many people will condemn you. So many people ga-asị na ị metere ha, some ga-asị na ị metere ha, and you can never please everybody. Everybody. Ọ ga-enwelete ndị a ga-azụ ụkwụ n'isi. Nke a must, nke a must. Ịnọdụ n'oche anụnwa asa onye isi, my brother, ihe na-agbata gị n'isi dị too much. Enwere ike m na na-ekwu okwu nkwete gị aka, I will do it. Ị nara, ị na-abụ kịta onye ọzọ na gị tata abụghị m mmadụ ole chọtara ego ebe a taa yọta ayịyọ. Mana nwaanyị nke ikpeazụ abịaziri nke kawa njọ nsetụkwara enyego m ego kịta ka ọ nara. Thereby, a ga-reduce nke ndị ekwere Nke ọzọ ekwere. So ifu onwe onye ọ bụ fault ya. Ọrụ ha dịrị izi, ịbụ ọga adịrị izi. Onye ọbụla nwekweru ịbụ nwaọkpara na family mara ka o si adị. Ịbụ ọga adịrị izi. Were position gị na family mara ka o si adị. Just being a head pastor in one branch, ifugodo ka o si adị. Ifu na ihe a na-akọ, ifu na ịnọkọta mgbe ụfọdụ dị ka ndị gị na ha na-arụ ọrụ, anụmanụ anụmanụ ha na-ebiziri wel, ọ dịghị ka ọrụ ndị enwekwere uche ha na-aghọtakwa ihe ị na-akọwa. Ndị ọbụla na-eme otu so. You know why? Anyị show na the same background and the same family gọpụta sa na-enwere mmadụ ndidi. Ihe m ji against bụ o metere, o metere. Nsụka kwesịrị isi ya ala ya ka a na-eme ihe. Nwanne gị chechie mba, ma o weretere ego, ma o weretere, Welcome you. a na-anabata ya, furu oche funye. Ịghọtago? Ọ bụrụ na o nwere, ama m na o nwego so many people kwenyete bụ onye tụgo family 20 ọrụ na Nsụka. Kedu ebe ndị ahụ nọ? Nne dem timo nabata ya. Ọ bụ ihe kwesịrị ekwesị. Mummy, okwu gị a bụ, o nwere okwu ndị Igbo na-ekwu, asị n'ọwa zọọ m n'ezi ma gbuo m n'ụlọ. Ịpụta n'iro, ịzọọ nwanne gị, mana ịbatazịa n'ụlọ, Eziokwu. ịgwazịa ya eziokwu, si ya na ebe ị na-emetere ya Ebe ị ọfụma. na-emetere. Good. Mana nke bụ eziokwu na ndị Igbo ọ dịrị anyị n'ọbara. Ọ bụ Because osi ihe na-eme if na- 2023 election bụ one lesson m mụta na Yoruba. Ịmara onye na-achị Naijiria now bụ onye eche na ọmanchinwu Naijiria, mana ndị nke ha jụrụ ya. Ndị nke ha jụrụ ya. Up till now, na ifu na ọha na side a, ọ bụ na ọ na Igbo ka kami ifu that na so ihe ma ụmụ na-akọwa bụ that we don't love ourselves, we don't promote ourselves. Ka ndị Igbo bido fuo onwe anyị n'anya. That is the area ọ na-aga, not that no we promote. Ịmara Akpọ. ije, ịmara ije Yoruba n'afọ ka ha si alụ ọfụ onwe ya. Look at this man na-achị anyị today. Now, mgbe ha na-asị na Peter Obi ga-abata, anyị chaghị happy. Do you know that Igbo people are still against him? Sure. Ndị kwesịrị ikwuchite Ndị ya. kwesịrị ikwuchitere ya. Nnamdi Kanu bụ our brother, ọ nọ na prison. Igbo na one pụtara kedu Si ka eje pụtie no even well ọgụ this man na-alụ. For the I am betterment of me, everybody. I am not for Biafra, I am not for anything. But the truth bụ na ọ pụta gị ịnụ ọgụ ka ọ dịrị anyị bụ ndị Igbo mma. Akpọchie ya. Eh? Ndị Igbo nwere ọnụ kwesịrị ịpụta si wepụta Nnamdi Kanu. Si wepụta ya. Si dupụta. That is our brother. Ka ọ pụta. Ọ bụrụ na ọ na ekwuzi okwu Biafra, ya dị free. Mana anyị ncha ka ọ na-emere. Mana ị na-afụkwa ndị Igbo ụfọdụ a na-afa isi ya. Onye ọbụla chọrọ interest onwe ya, interest ya na family ya, interest ya na family ya. Ọkwa m ekwu ga jụrụ m di m enyedo unu Biafra, onye ọbụla na-ekpe ekpere ka ha nwere onwe ha, onye ya achị duru kunu enwekwego ya achị. We don't have anybody ya achị anyị. Ọsọ m mgbe e butere ya, amara onye ya achị Igbo. Igbo eh ga-atinye. Now, have you ever watched Yoruba church? Ndị na-epromote Yoruba church bụ ndị Igbo. Ndị Igbo, yes. Mana ịmafilata onye Igbo to promote Igbo church n'ebe Ebuka Obi nọ na Lagos ka a na ndị Igbo anyị odo na me, I am not support, I'm not support ihe ahụ na-ebupụta marriage outside ekwu. Ịghọtago? But even before ebupụta marriage outside, ekwuego maka ya. Ụfọdụ si na o ji gwọta ọgwụ, na o ji eme nka, na o ji eme nka, na o ji eme nka. Iweghere ewuwe iburu ana ọkọt ma eje gwọta ọgwụ. Ụfọdụ sịkwa na m ji gwọta ọgwụ na eji eme nka. But no problem, I said it open. Ọ bụ na ọgwụ ka m gwọrọ, ma ọ na m bụ fake, buru fake gwọta ọgwụ, wuwe ewuwe ka anyị bịara. Gịnị ka ị na-akọ? Jee mete nke gị so that people will start coming. Ịchọ ọzọ inwe, just like mmadụ isi ka ya gwọrọ gị ọgwụ ego, ị ga-edegodo onye ga-agwọrọ gị ọgwụ ego. Mmadụ ịmara ihe o mefutere before wee gwọrọ gị ọgwụ ego. Ịghọtago? So that is it. The same people a na-epraise akwa ọkụkọ ahụ, mgbe ahụ ọ na-ewu ọsịsa akwa ọkụkọ, mgbe ahụ ndị ahụ niile fuche gị our man ahụ atọrọkwa gị. Woman of God, ịma na ịbịa na case akwa ọkụkọ na ihe mere many people ji turn against him, but na during his ama m na enwe chance talk more of ije watch by watch abụ ihe church ya fọdụ ije watch ihe dibia. Mana ịma during those before his kidnap case, then the man, he believed anything in God. He so much believe in himself and in his charm. So that is why many people are criticizing. So kì í yẹ about that case, because onya few months before his kidnap nọ na post that you cannot kidnap me, ịgba m egbe mee nke a na ya nwere about 300 something demons. So Why am nke ahụ abụrụ my business. That guy is a small boy. Ọ ma ihe ọ na-akọ. Nwa nwa ha dịda arụrị ụmụaka na-ekwu okwu. Nwatakịrị ifu na ọ fụrụ ego karịrị ya. Nwatakịrị na-ekwu okwu nwere ọ na-ekwu ka eko si believe na ọgwụ nwere power. Ọgwụ nwere power without God. O nwere ihe mmadụ na-eme n'ụwa. Bible say cut off by me, you You can't shall do nothing. So ihe ahụ ọ na-ekwu bụ okwu a na-arụ. O believe n'ihe ọ na-eme. Ihe a bụ belief ya. Ọ just ihe ọ na-ekwuru onwe ya, because nke bụ eziokwu bụ na ọ gbajuru na ọ dịshi abụrụ na bọmbụ atụrụ ya. Bọmbụ tọ ifu na onwe ya dịka ọ dịshi. Thank you, ma. Thank you very much. God bless you. Biko, ekene m nwoke, ekene nwa, ekene ihe na-ejiri Igbo ozi na-asị, biko, onye na-enecha video anyị, subscribe na this channel, drop your comment at the comment section, like ya this video, share ya ka o ruo onye ọbụla ntị, egbe notification gị ka ị na-enweta notification mgbe ọbụla anyị tiri video ọfụ. Ekene m Igbo niile, ekene ihe na-ejere Igbo ozi. Anyị nwere mgbe ọzọ.